okweghịkwa mmekwata ya na ntori ụmụ mmadụ ihe agha kọsigokwa. Bikonu, o nwere oge m nụ na a na-enwe obodo enwe. Kedu ndị nwe obodo a bụ Naijiria? Ebe ka unu nọ? Ngwa bịazienụ ka m gwazi unu nke bụ eziokwu, maka na onye ọbụla tara ose adị ekpuchi ọnụ. Eziokwu na akịdị abụrụ ngwere ntagha mbụ, mana gị matakwa na akịdị agwụrọ na ngwere adị ezu ike, maka na mmadụ nwe ọgọdọ ewu na-ata. Mkpu niile anyị na-eti, ndụmọdụ niile anyị na-enye maka obodo a, ọkwa onye ọbụla takporo anyị mmiri, onye ọbụla baa ume. Na m na-ekwu nke a m na-ekwu tata bụ maka na m nwere obere efe, maka na ntị nwere efe na-aya akwa ugboro abụọ. Negodu mbọ niile a na-agba maka obodo a ka ọ dị mma, ha nche amaghị afọ n'ala. Ihe riri nri alachaghị ofe. Otu onye si n'obodo a dị jaga jaga, ihe niile skata skata, achụbịa ka egbuo. Mgbe onye ọzọ si na ihe na-eme n'ọba iwe ka anyị ama na ya ka fụrụ ife, ọ kịta ka nkata kwupụrụ ike. Okweghịkwa mmekwata ihe aghasasịgokwa. Okweghịkwa mmekwata ihe aghasasịgokwa. Ahụhụ juru ebe niile, onye ọbụla na-ezekwara onwe ya. Ọtụtụ ndị ji ọbara kwa aka, izu ori na ntori mmadụ erika. Otu nzuzo bụzi obere okwu, mpụ na arụ ka anyị na-akọzi. Ndị ọchịchị anyị dịzi confused gama dị makwa. N'ezie obodo anyị yaga yaga, ihe emebisigokwa, ihe agha kọsigokwa. Okweghịkwa mmekwata nsogbu Naijiria. Okweghịkwa mmekwata maka gịnị? ihe agha kọsigokwa. Igbu mmadụ n'ike. Okweghịkwa mmekwata maka gịnị? ihe agha kọsigokwa. Ụmụaka nna ha dara ibiche nọọ ngozi ka nke nna ha ji wee mụba, ha marọ n'ọrịa ka ọ bụ. Ndị ihe ka na-agaziri n'obodo a che na ihe adịgo mma, ha marọ na ihe ka na-eme mbido imebi emebi. Ndị ọchịchị ndonu, ndị a na-achị ndonu, maka na unu ada ahụ ihe m na-ahụ. Ihe ka ga-eme o, maka na ọkụ ka dị n'agbada m na-ene anya. Ịma na udene si na ahịa ewuwere ọhụụ na-agbụ ya anyagharị, maka na ọ mabere ebe ọgba anụ dị. Kedu ihe aka na-akọ n'obodo a nwere isi? Mmadụ nke nwere isi adịrọ nkọ, a ga-eme ya ṅa? Onye a na-agwa ibi ọ na-eto afọ, a ga-atụnyezi ya n'ajọ ọhịa? Ịmakwa mgbe e bidoro kpewe ekpere maka Naijiria nọ na nsogbu, otu abụ n'ezi. Onye ọbụla na-ekwu siti Naijiria na ekpere, o kwukwara nke ọma, mana nke ekpere ekpe ha ụfa, nke aka ga-ekpe ekpe kedu uwe? Maka na a ga-afụ iru ofe wee maa ma ga-emetakwu garị. Mmiri esigo n'isi wee gbarụọ, ugo ebego n'aja, mmanụ ghafuru aghafu, onwere ife anyị emekwata nwụzi ya. Negodo okporo ụzọ anyị ka ọ dị, negodo ụlọ akwụkwọ, negodo ụlọ ọgwụ, ebe a na-azụ ahịa sizie gị gịnị? Ihere ahapụgo ndị gba ọtọ mewe ndị yi akwa, ihere ahapụgo ndị ọchịchị mewe m nwa. Ndị ọchịchị ejecha obodo oyibo wee fụchaa ka obodo ndị ọzọ dị, ihere ekwe ha nata ebe a na-akpagharị ya na-anara utoro, na-aza gọvanọ, aza minista, sinetọ na prezidenti. Anyị enweghị ụzọ, anyị enweghị ọkụ, ọ dị mma. anyị enwere nri, anyị enweghị mmiri ọṅụṅụ. Ewo, ihe agha kọsigokwa. Ijebezie n'ọtụtụ ụlọ ọgwụ, ọtụtụ akọrọngwa dị alụ ọlụ. Ndị ọchịchị anyị ọ gịnị kwunu na-eme? Ndị ọchịchị anyị kedu ife na-eme? A na-ekwu okwu ndụ, una na-ekwu okwu ndọrọ ndọrọ. Onye tụkwasịrị unu obi o, n'ezie ihere ga-eme ya. Onye ji unu buru, onye ahụ bụkwa isi ọkpọrọ. Eweta ego ụlọ ụfọdụ erie ya,
gịnị ihe agha kọsigokwa izu ori n'aka azụ o kweghịkwa mmekwata ewu maka gịnị ihe agha kọsigokwa obodo ọ ga-adịzikwa mma ọzọ ọ ihe m na-ajụ maka na akwa akwụrụ abụrụ maka onye otu ụkwụ ịnụ ha na atenshọn ọ bụrụ maka onye ukwu bọọleg ana m ekwu otu o si wee dịrị m maka na mmọnwụ a na-akpọ ọkanga ibidoro egwu ya ka ị na-awụ ara ime nweta ọkpa egwu ya ọsọ ọbụla nwaanyị na-agba hapụ ahụ ya ka bụrụ obere ọsọ ndị ọchịchị anyị amarozi ume eme ha ejirọzi anya ọma ịma na ọkụ ike amarọ ma ị nọ n'ime ahịa ihe ndị ọchịchị na-eme anyị n'obodo a bụ ihe a na-akpọ iche na mmadụ bụ ewu ha na-ebu ụzọ taa aṅara tupu ebido mitin tupu eme elekshọn ha ejidego rizọt smoke with fire ụdị ori ụfọdụ ndị ọchịchị na-ezu n'obodo a bụ ori nwere swag ebe ndị okenye gwọrọ ofe ụmụazị ga-akụwasị efere ohi a na-akpọ zuru ka m zuru ezu ego mmanụ erie ego ndị ọrụ oyibo rie nke ndị ezumike nka denyekwu aha ndị nwụrụ anwụ na payroll nara ego ha na-eri ezuo nke ndị ọrụ ugbo ezuo nke ndị IDP ndị ọchịchị anyị nwee n'uche ọkwa ohu afọ na ụma ka a ka na-ebubata ego le General Sani Abacha bupụrụ n'obodo a na-ebubata ya na nkeji na nkeji ịnawe ka esi eme ihe n'obodo a ọ dịka ọsị nụsa obodo a n'ọgụ mana ọgụ dị ndị ụmụnne m maka na mgba bụ ndụ mana ọgụ bụ ọnwụ ka anyị cheta na ọkwa Nnewi gwara Edonya nwere nkwụ maka ọ bụrụ na igwe esighị ike ewejere ya ụzụ ọ bụrụkwanụ ka ndị ntorobịa ga-esi kụzie ndị ọchịchị aka ha amarọ kama na ọ maka ịkwafu ọbara ndị aka ha dị ọcha obodo a nagokwa mgbuka ndị ọrụ oyibo na-ebe ndị ọchịchị kwụọ ya ụgwọ ọrụ ndị dọkịta na-ekwu nke ha ndị nkụzi nọkwa na mkpesa ịga n'ụzọ asị gị weta ego ịga n'ime ahịa asị gị weta ego ego niile anyị na-eweta ndị ọchịchị eji ya eme ngịnị ego niile anyị na-atụkọ ndị ọchịchị eji ya eme ngịnị o kweghịkwa mmekwata n'eziokwu ihe agha kọsigokwa ndị ọchịchị o kweghịkwa mmekwata ihe agha kọsigokwa nsogbu Naịjirịa o kweghịkwa mmekwata ihe agha kọsigokwa igbu mmadụ n'ike o kweghịkwa mmekwata o kweghị ihe agha kọsigokwa ndị ọchịchị kwa ya ụgbọ ọrụ o kweghịkwa mmekwata ihe agha kọsigokwa ọkwa ịhụrụ obodo a bụ Naijiria ọ dị ka nwoke nụrụ ụmụ nwaanyị atọ ya bụ nwoke nwe onye ọbụla mana o nwere onye nwe ya bụ nwoke obodo a belongs to everybody and belongs to nobody nwaanyị nke kpọrọ ụmụ ya otinye isi ebe dị ya mma nwoke aghasaruzie maka na efi ọha nwe ọ na-alahụ n'ịkpa n'obodo amaka ma ọ bụ na ọjọka ọ ndị bi n'ime ya ihe na-enye flawa isi ọma ma ọ na-enye nwamba isi ọjọọ ọ na-ahụ ha ka ọ dị ọtụtụ ndị ọchịchị na-asọzi isi n'obodo a sị na ha na-achị ọchịchị onye bụ ihe ada egwu onunu wee kpochie onunu onye gbara mbibi wee kwụ ụgwọ oji ọkwa ebe ọ nọ ka ọ ka nọkwa ebee ka a ga-ebido n'ime ihe dị n'obodo a ọkwa asị na the young shall grow but the old refuse to die now leaders of tomorrow ọkwa ọtụtụ ndị a na-akpagharị na-aṅụ igbo maka na ha enwere ọrụ ọ dị egwu inenecha Amerịka Europe na Asia ị na-ajụ emere anyị ihe eme n'obodo oyibo amaka ọ ndị bi n'ime ya mere ya maka na ha na-eche echiche ọfụma mana ebe a anyị na-eche uche anyhow na-akpa agwa anyhow ị makwa na ịkpọrọ ndị Amerịka bịa Naijiria si ha bịa biri tupu otu ahụ ebe niile adị ka Amerịka kpọrụzie anyị nwa bụ ndị Naijiria jee Amerịka ka anyị biri ana m enye gị ọnwa ịtọ ihe niile aghasa ndị ohi transfọma na-ezu ndị nta na-atọ efi na-anyụchi isi ụzọ ndị na-achị efi a na-anyụ n'okporo tren tupu ị mara ihe na-emenụ California adịzie ka Jegule Atlanta dịka Okokomaiko Washington DC adịzie ka Okpoko Ọnịcha ndị na-atụ bọmbụ ewere bọmbụ tụrụ isi ebe fọrọ afọ ọkwa ịhụrụ obodo a o nweghị ha ga-emeta nwụzi ya ọsọsọ Chineke pụrụ ime ya ọ eziokwu ụfọdụ ndị ọchịchị anyị ejila unu n'aka unu bụ okwu ọzọ eme ọzọ ihe agha kọsigokwa
ekweghịkwa mmekwata. Sọsọ ezi omume na-ebuli mba, ajọ omume emega anyị arụ. Biko Chukwu biligwe, sọ gị ga-enyere anyị aka. Biko eze biligwe, sọ gị pụrụ ịzọpụta anyị o. Bịa ka ị nyere anyị aka, nyere anyị aka, nyere Naịjirịa aka n'ihe agha kọsigokwa. Nsogbu Naịjirịa ekweghịkwa mmekwata. maka gịnị? Ihe agha kọsigokwa. Nsogbu Naịjirịa ekweghịkwa mmekwata. ụmụnne n'ihe agha kọsigokwa. Ihe agha kọsigokwa. ụmụnne n'ihe emebisigokwa. ekweghịkwa mmekwata. O kweghịkwa mmekwata. Ihe agha kọsigokwa. Ihe emebisigo. ekweghịkwa mmekwata. Ịbụ mmadụ n'ike na izu ori o. Ihe agha O kọsigokwa. kweghị, o kweghị, o kweghị. ekweghịkwa mmekwata. Chukwu nyere anyị aka.